Blossom Fount College Awka achịkọbago mmemme inye nzere award n'odepụrụ nnukwu iche maka ụmụ akwụkwọ ha abụọ bụ ndị mere nke ọma na 2024 wole so Yinka International Culture Exchange Program and Essay Competition achịkọbara na Ogun State. Ya bụ mmemme bụ nke e mere na School Auditorium. Ọ kpọkọtara nnọọ ndị okwu ha na-adagbu n'ihe gbasara ngalaba nke mmụta, ndị isi na gọọmenti, ndị nne na nna na ndị nta akụkọ. Blessing Dennis wetara anyị akụkọ. Ya bụ onyinye nkwanye ugwu emere na ogige ụlọ akwụkwọ Blossom Fount College dị n'Awka. Ndị akwanyere ya bụ ugwu gụnyere Chemelie John Collins Okoye, onye gbara nke mbụ na ihe oyibo kpọrọ essay competition, nakwa Nwada Favor Moluokwu, onye nwere onye nke mbụ na nke akpọrọ spoken word, bụ ndị enyere onyinye nkwanye ugwu dịka ụmụ akwụkwọ ọkachamma si Anambra steeti mmere ọfụma na ya bụ asọmpi emere na Ogun steeti. Na mkparịta ụka ya n'oge ya bụ mmemme ahụ, onye kọmishọna na-ahụ maka mmụta na steeti a bụ ọkammụta Ngozi Chumude kenere ụmụ akwụkwọ ahụ maka otu ha si gosi ihe mmụta ha mụtara ma kwuo na ya bụ mmeri bụ ihe na-egosi na steeti a na-aga n'iru. N'okwu ya, onye maneja nke Blossom Fount College Awka bụ Reverend Sister Maria Assumpta Okeke gosipụtara obi aṅụrị ya na ụmụ akwụkwọ ha ma kene ndị nkụzi nakwa ndị nne na nna ha nakwa ndị chịkọbara ya bụ asọmpi ahụ